Hello discussion. Ebe a wee ebe anyị na-eme gịnị enwe our own studio discussion. Ebe a wee ebe anyị na-awụtu nnọọ wụsa obi na ana na wụsa onwe wụsa arụ wụsa ife niile nnọọ na-ezu ike ọ na-eku gị n'isi. Ahụ na m amarụtụkwu na ikuku a na-eku kịta mana anyị jee n'okpuru osisi ama m na once na ikuku ya na-eku. Ebe a wee ebe anyị na-akpa nkata ka ụmụ nwanne awụsa nna arụ were obiọma wee zaa onwe anyị ajụjụ n'ụzọ na-ama dị mwute ma ụzọ na-emerụ anyị arụ. Anyị na-eji nwayọọ nwayọọ wee na-alacha ya bụ ofe dị ọkụ ka o nwee ike wee mee gịnị. So na-asị unu daalụ na-asị unu nnọọ na-anachetego mazụ ka anyị kpazie ife anyị ji maka ya wee bịa n'ụbọchị nke taa. Anọ m live on YouTube anyị bụ Vote Odenigbo. Ijekwana na YouTube jee na your search button search space type Vote Odenigbo isonyela anyị. Anọkwa m live on Radio Garden in case ọ bụ na ị nọrọ nso. Yes, so ọ bụ na ime travel echi ị chọọ ige your favorite radio station Radio Garden dị ijebe anyị search Vote 104.3 FM. Ị ga-enweta anyị stream anyị ebe ọ bụla ị nọ around the globe. Alright, so onye mfo nyaa wee sị ka m weta ya tụọ ma notice ka anyị jụkwa ajụjụ ka anyị metụtakwa ka anyị tinyekwa ọnụ na ya maka na o nwee ihe ọ ga-abụ na-eme otu anyị na-awọnda na-asị ka ezi amarọ m na ọ dị wrong, amarọ m na ọ dị right, amarọ m na ife dị njọ, amarọ m na ife dị mma, amarọ m na ife dara iwu, amarọ m nke ọ bụ mana mgbe m kọchaziela ya bụ akụkọ anyị wee malụzie nke ọ bụ abụ maka na okay, so nwatakịrị nwaanyị anụnwa bụ onye posturu enyi nwaanyị na status bọsị o mee birthday. Postuo ya nwanne ya nwoke wee sendere ya message wee sị ya na ọ laikikwa enyi ya nwaanyị a nya nyenye ya nọmba. Nwanne nwaanyị wee sị ya mba na ọma nyenye ya nọmba mmadụ otu ahụ ka o jee kpọọ dị gị ka ọ gwa dị gị ka ọ jụọ ya ka ọ gwa ya sị na nwanne ya nwoke laikikwa ya onyenye ya nọmba. Nwanne ya wee gwa enyi ya nwaanyị wee sị ya na nwanne ya nwoke anyị akwụtakwa ụgwọ na-egekwanụ ntị na nwanne ya nwoke anyị akwụtakwa ụgwọ. Wee sị ya na onyezie nọmba naanị ya akpa wee sị oke ya nye ya nọmba wee nye ya nọmba naanị ya wee na-akpa na sị na ihe dị gị gwara ya bụ 200,000 naira. Amarọ m na ọka naanị ya just ka naanị ya afụ ịtụkwa na 200k amarọ m ka nye anwe larụ alalụ 200,000 ka ọ just ego moto amarọ m nke ọ bụ mana ọ sị na ihe ọ gwara ya bụ 200. Ya nwa bụ nke nwoke wee sị ya mba na ọma nna nkwa na ọma nkwụ 200 ha beat gidezie ya beat ya to 80,000. Na after some days nke nwaanyị wee bịa ịchọta nke nwoke ka anyị wee ya nọ na Enugu ka ihe ame nọ na Independence Layout n'ebe nke nwaanyị na-eje bụ Independence Layout na o wee rute na ESBS wee sị nke nwoke na ọ nọ na ESBS nye ka ebe ọ nọ na o rute na ESBS kpọbazie nke nwoke adịghị epik kọl kpọọ ya o pikirọ o wee kpọzie nke nwaanyị nwanne ya nwaanyị wee sị ya nekwa na nwanne ya nwoke bukla appointment na o rutekwazie kpọbazikwa nwanne ya nwoke adịghị epik na o nwere idea ebe ọ nọ wee si oke ya nọrọ na ESBS na ọ na-abịa. Nyanwa nke nwaanyị bụ ihe si ya nọrọ na ESBS na ọ na-abịa. Ọ nọrọkwa che nke nwaanyị pụta naanị ya yirizie wee bịazie n'ụlọ chebezie nke nwoke. Mgbe nke nwoke ji wee pụtazie na nke nwoke yirizie gawazie na bia in quote n'ọbịa. Nke nwoke sizi that na ha garozi bie na ebe ha gazi bụ na ha babaziri ime ọfịa. Nọ n'ime ọfịa ka fa baba. Na ha baruo n'ime ọfịa nta ya nke nwaanyị kee ya ụkwụ kee ya aka kedi ya n'osisi. N'osisi a nke a nọ wee kee ya wee bee ya. Emetụrụ dị nke nwaanyị aka ma etike nwanụ ma nwere dị nke emeri eme na eme gịnị belu nnọọ ebe o ji wee bụrụ nwaanyị. No beluzi nyanwa na onwe ya nọrọkwa na nyanwa na onwe ya bụ delivery man ka ọ bụ. Na ọ kpụtakwa n'ala ha nke nwaanyị ọ nabazie.
so na nya nwa anazia na chetezie echi wee sị ha ka ihe nke nwaanyị ka na-ebe eme ka enie ya. Ha sị mba na ama nnie na babalawo sisi enini ya bụ na dibịa si fafe enini ya. Ha sị ha otu a ka ha si eme. Ha sị na ọ bụrụ izi ha na-eme ya bụ ya na ha nwa adịghị enikwa onye ọbụla ha chi iji wee chụọ aja. Wee sị ha oke na anọrọzikwa nke nwaanyị bụ nwanne ya nwaanyị ya bụ oyi nke nwaanyị wee kpọbazie enyi ya. A sị na nke nwoke bụ ihe kpọọ ọnụ kpọwa nwanne ya nwaanyị si ya gwa enyi ya nwaanyị ka onye ya egi ya bak na ọ bụrụ ihe ha kpa ka o mee. Wesị akekwa nke bụ na ọ bụrụ ihe ha kpa ka o mee ọkwa nyanwa bịa duru ya ọsị na ka ọ bịa duruzie ha eruo na onwere ozi ihe na nke nwaanyị emere ozi ka ha si wee kwu. Nyanwa bụ nke nwanne nwaanyị bụ enyi nwaanyị wee kpọbazie enyi ya nwaanyị ohuku ọ bụ nwanne nwoke kpọbazie ya na fon opikiro kpọọ ya opikiro ọkpụkwa nwanne ya nwoke si ya nakwa na ọ na-akpọpụ ya odi epik. Ọsị eke nke bụ na ọ na-akpọ ya na ọ na-epi na o si na bịa wee pụọ sikwuo ka ọ kpọwa na ha na-aba na-akpọ. After a while sendere ya meseji sendelu nke nwaanyị meseji si nke nwaanyị na ha ga-akwụ ha many millions of naira ka e wee release the girl na kidnap the girl. Asị ya how ọkpọkwa nwanne ya nwoke si ya nekwa ọrụ na kịta ka esendekwara ya meseji si ya na ekidnapụrụ enyi ya nwaanyị na ọsị na kedu ka na nke nwaanyị si wee ga. Ọsị na nke nwaanyị bịazi ọgwụ ya ihe ọ ga-eme na o meri ya wewezi iwe si ya naba na ọ baghị uru na ọ nọ na bia ebe ọ bụ na ọma mmeri ya ihe ọ chọọ ka o merie ya. N'otu aka o si wee na nna ya fọzie ọzọ maka na onye ka nke nwoke na-akpọ nwanne nwaanyị a na-akpọ ya ka apụta nke nwoke nke nwaanyị onye ji fon ya sendel ha message sị na ọ bụ na in the next so hours na ọ bụ na enwetaghị ego na a ya egbu the girl. So the girl na onwe ya kpọwazie onwe enyi ha nwaanyị ọzọ ma the girl kpọwa sisi kpọkwa ụmụ nwanne nke nwaanyị na-ekwe ha sị na contact gokwu ha na contact go ha na nwanne ha nwaanyị gwa ha na onye maka ọ bịara ịchọta nke anya ka ezi ihe mee n'otego a na-akpọ nwanne ya nwaanyị na ọ dị epik kama na recent mago na abịazi send baze message ransom na ndị otu ya. Nke nwaanyị wee sịfa nekwa ihe mee na ọkwa nwanne ya nwoke bụ ihe si ya nya kpọtakwara enyi ya nwaanyị na ọ laikere ya nka. So nke nwaanyị kwube eziokwu niile dị ya n'ọnụ kwuchesie ndị be nke nwaanyị kpọrọ polisi wee bịa be nke nwaanyị enyi ya nwaanyị hụguru ya because nke nwaanyị enwere anything to hide. Ọ gwa afa adreesị mgbe Fabio durukwu ya mee gịnị durukwa ndị polisi na ụmụ nwanne nke nwaanyị wee duru gaba be nwanne ya nwoke wee pụta wee sị ha oke ka ha ga-hafụrọ nwanne ha nwoke n'ụlọ. Ha sị na ha ga-return the next day. Eruo the next day ahụ nwanne nwaanyị agwa gị on time si ya nekwa na ndị be nke nwaanyị bịa na ha sị na ha chọrọ ijefu igwe ka amara ka nwa ha nwaanyị si wee fu n'obodo fa. Nke nwoke wee sị ha ọkwa polisi adịrọ involve na ọjọs ka ajụọ na nyanwa na onwe ya na aka ya adịrị ya na aka ya dị ọcha na o nwere ife ome kịnịkọ na aka ya dị ọcha n'okwu a wee sị ya na ọjọs ka ejefu igwe ka akpa nkata. Ọsị oke na nyanwa na-ejezi ọgbara ka o si wee sị ka o jezi aka ọfụ police van nọ from ebe a nke o si wee na ọ bịarozi the summon asọmọnụrụ ya na be igwe. Nọ na the third day ka a bịazi arrestzie nke nwoke tụọ ya chain dugia nga tụọ ya handcuff ya bụ chain ma handcuff nke ọ na anyị ga-akpụ ya n'Igbo wee mee gịnị wee duba ya nga. Nọ na nga nke anọzi the onye jikwe fonu na-etest kwa so ndị a wee make up the money wee send yalụ ha
ha na-demand kwa for more money. All that more money bụ ife lata rapụtazi fa because ha kala ebe ọbụla ha were ego nke izizi ahụ ha eme gịnị onye ọ na-achọ ụzọ ya. Mana na ego nke ịbụ ha chọkwala ịna n'isi nke nwaanyị ha wee sizie ha na ha ma esendkwazi ego until ha n'unu nwanne fa nwaanyị. Ha wee si ha oke ha agbanyụọ phone. No, after 1 hour or so ka ha kpọchiela azụ. Ha na-anụzi onu mmadụ na-asị ha please help, please help. Mana ha nwa amago na onu ahụ abụrụ onu nwanne fa nwaanyị ebe a ka fa nọ wee bidozie panic wee ma na something is wrong. Akọtụ ọkọ. A wee jekwuru the boy nọ na nga wee sị ha isi na gịnị mee nwanne fa nwoke ịgbago jụbakwa ya ajụjụ. Asị ya kedu ife ọ si anya mee. Ọ sị ya na ọ si amarọ m akụkọ fa kọrọ nnọọ. Achọghị m ịkọ akụkọ dị too vulgar ịkọ ya na redio. Kama na ọ sizi that na nke nwaanyị bụ ihe ịmago mbe ihe si na biya wepụ na ọ si anya nawa na ọ marọ ka o si wee jezie eje o wee na ọfụrọzie na ọnụrọzi from him abi from her na nani ya nọzi from na ha na-abịa ekwurozi okwu again till e wee jide ya. So wee sị ka eje bịa eje search ya na bịa nke ejere search lo and behold nekwe fonu nke nwaanyị. A na-ajụzi ya ka ezi ka fonu nke nwaanyị a the girl nwere 2 phones. Amarọ m ka ofu si wee dị na bịa a na-eyuzu of so afụ fonu nke nwaanyị wee jụbazie kedu ihe fonu nke nwaanyị a nọ na be gị eme. Ebe isi na the girl ji okwu ya na-abụ na imetụghị aka o nwere ife ma unu esoro okwu wee na kedu ihe fonu ya nọ na bịa eme. Ebe a ka a nọzi wee tọchabazie nke nwoke. O wee bụ na fonu nke ha ji wee na-etest family the girl nke o ji eme bank transaction. Nke ọzọ bụ nke o ji anọ social media. Nke ahụ nwere much thing dị na apart from social media ya na ọ na-akwado ka o je flash ya lee ya. Na ya made phone ji wee ka dị na bịa. And secondly, na abịa chọba the girl n'oge. Na amụrụ na nke echi that day ka echi ya ka ebido chọba the girl. So na nyanwa amụrụ na aya achọ the girl na ọmụrụ that na ndị mmadụ ga-achọ ya ọfọzụkwa ịma ebe ọ gawa. A wee jụọ nwanne ya nwaanyị na ọma ife a na-eme na ọsị mba na ọmụrụ na ọ just nnọọ arrange ịmago kpọkwa the girl si ya na adult ka ọ bụ na onwere na ọ bụ na ọ sị fine na ọ sịkwanụ mba fine. Not just na nwanne ya nwoke si na ọ likere the girl wee arrange ya for ha na-abụ. Na ọ gwụchakwa na onwekwu ihe ọzọ ọma. Nya ka ji etọchazie nke nwoke wee duru fa wee jewe n'ime ọfịa. Ebe a hapụ ya bụ nwatakịrị nwaanyị. O wee bụ na ozu ya edike ebego. Ebe niile o ji wee bụrụ nwaanyị. Hapụzie ndị nke ọzọ n'ọfịa. Kekwanụ ndị gị na fa nọ wee mee ife na ọmarọ. Ka ebe fabi na ọmarọ. Ihe izizi na-eme ya bụ ife nọ nke abụọ kama na ọ maghị ihe na-eme ozu those people nọ nke a bụ sọsọ ihe ofunugolo ozu ya anya. Nya na nke gị bụ to deliver ọ sị na ọkpọnyekwa na elu ha mmadụ ọ pụọ. So ya bụ nwatakịrị nke nwoke kịta nọ na nga na-ata afụ arrangement nwanne nwaanyị meeli ya. Ajụjụ m wee bụrụ nwaanyị ekwesịrị ị na-eme elu nwanne ya nwoke arrangement nwaanyị knowing very well na nke nwoke nwere ihe o ji ya bụ enyi ya nwaanyị eme. Nwaanyị ekwesịrị ị na-eme elu nwanne ya nwoke arrange nwa agbọghọbịa. Makwala amalụ na ya bụ nwatakịrị nwoke bụ nwanne ya nwoke enwere ife o ji ya bụ ụmụ nwaanyị wee kpọrọ. I kwesịrị ịma na nwanne gị nwoke chọrọ ịkwụ ụgwọ nwaanyị. Still, ije machia fanabụ femiti. Maka na ihe bụ nsogbu kịta ihe nọ na-eche bụ kedu ka m ga-esi wepụta otu akịta anụ a kwadochalụ nwanne m nwoke nwaanyị
wee bụrụ na just nwaanyị nkụchalụ. Ihe izizi nna anụkwanya bụ ife anụnụbeghị m ya bifo. Anụtụbeghị m ya mbụ. Ihe a bụ mbụ nna anụ ya, anụtụbeghị m ya mbụ. Na nwanne ya organize nwanne ya just kwụọ ya ụgwọ. Obi m na-asị m na nke nwaanyị a nwe ma mmụọ tu ihe na-eme maka amarọkwa m ụmụ nwoke ya akakọwa because afụnụbeghị m amarọ m ihe m na-eche ihe obi m na-agwa m bụ na nke nwaanyị ama nnọkọta nnọọ arrange elu nwanne ya nwoke nwaanyị just for nkụchalụ ka ọ kwụọ ya ụgwọ ka o jebekwala onwe ya without inwe prior notice na nke nwoke chọrọ iji this girl wee mee ihe ọgwụ ego. Amarọ m na okwere unu nghọta. Ọ na-agbagwoju m anya maka na afụnụbeghị m ọ dị confusing. So mgbe nke nwaanyị anụ a na-enye confession ya, ọ sị na ọ marọ na nwanne ya nwoke bụ ụdị ihe a ka ọ chọrọ ime. Ọ dị gị ka eziokwu ka asị. Nke nwoke na onwe ya sị na ndị niile na ya na-eme ya bụ ife ọgwụ ego na ọ marọ ebe fabi. Ọ dị gị ka eziokwu ka asị. Kpọọ m na 07060485853 ma kpọọ na 09155708347 07060485853 ma kpọọ na 09155708347. Cheta na nọ live on YouTube na YouTube Odenigbo na our channel. Ndewo. Hello. Hello. All right, just seek it by Chimazuna 070604858553. My one at 0915570847. Hello. Kekime. Dalo. Ganiru. Arin. No. No. I don't know the kind word I would use. I was devastated. In a man, woman. Why not able to or know how woman and idea. Nwoke na nwaanyị zụcha nwa ya. Neighborhood one thing or the other. And that is the end. And they go up there. If you very one not 25 years, after that, about you are gonna bank. Then I got I met him of Nambi. Guys. Where? Here, Magno, or Pataji. And here I put Kita. Yes. Until your Tanya, I get that is lazy. You can't deliver the message. You be an actor 1 year movie. And how about kind of people? Ngwo Nwanyi. Sometimes I don't like the idea. But let us follow the due process. Let us do the rule of law. I'm making cast no Jongo just because yeah, who is the man? Okay, no. Just it's a time again. One day I call one sick word. I don't know what to do now. This radio has become this radio station. It has become my companion. This is almost 10 years of my predicament. Wow. I listen for this radio 24. It has become my companion 24 hours of the day.
Aji m ohere a na-ayị ụmụ nwaanyị ụmụ agbọ anyị ụmụ ikorobịa onye ọbụla na-asa arụ taja chụrụ akụ ha ma na ihe niile arụrụ ego nkwa ego a na-akpa akpa ka ego eji aga. I could remember our late president Abata lose the money for Nigeria, but today where is he? Ego mbuja ọ̀pọ̀lọpọ̀ ẹ̀kúta ẹ̀yà àlàdé Nwata ha na ụja. That is the end of there is no two words about it. Nke anyị nọzikịta bụ ka ndị nọ ndụ ka a maa na mmiri ọkụ na-egbu mbe. That is it. Because phone emego anyị ncha. Phone. Ọ na-abụ sometimes I don't know. Asụkọ ụmụaka m ghara iyi. Because nna aka ihe a nna anyị ihe a ọ na-ewute. I have about 6 children. Nta bụ ụmụ nwanyị. Because ihe na-anụ. Akwụkwọ ihe a polisi data nke ha kwesịrị ịga. That is the end of police can't do more than their power. That girl this girl to his brother. Can't take an office. Up go no. Dalo, so. Thank you so much. Na email Vote FM, your 24 hours radio. Nyabu mbawo na iji wee nyuo ka iji anyu. I bịakwa on, bịa on. Thank you so much. Ọ dịrị easy. That kind of loyalty. Ọ bụrụ mmadụ niile ga-enye gị. Then, nwanyị bụ ife. Chukwu nye gị ụmụaka 6. Chukwu na-agbanyeghị gị aka. Ịgbawara gị aka. Ịghọtago. Ụmụaka ga-eme gị proud. No matter how. Otu ọbụla o si na-adị. So long as omego 10 years ị nọ na wheelchair. Amam ka isi cope, but amam na the Lord is your strength. Thank you so much. Dalo. Otu isu ekwu ya kita otu aka osu edukwa m ebe nke nwaanyị nọ because ya bụ akụkọ. And abịa m I will deduce from yesterday si na ọ dịga established ihe ịtọ na-egbu ụmụ nwaanyị. Ihe ịtọ na-egbu ụmụ nwaanyị. Ọ dịgo nnọọ esughị stampụ. Nke izizi bụ domestic violence. Nke ịbụọ bụ BBL. Ifu BBL a na-eje. It's not Brazilian boob lifts ka ọ gịnị. BBL a. Nke ịtọ anaghị anọ ofu ebe. Piom a na-epiogharị. Nke akwefu ihe ịta. O gbugo ụmụ nwaanyị more than natural death si wee gbuo ụmụ nwaanyị. O gbugo ụmụ nwaanyị more than natural ọnwụ ike. Amụrụ m na onwe ebe edere ya n'akwụkwọ that na ụmụ nwaanyị bụ ọnwụ ike kwesị. N'ọtụrụ ọnwụ ike ka ha kwesị isi wee na-ana. Amụrụ m na onwe ebe edere ya iche mana Chineke ya emela anyị ebere. Chineke nna ya emela anyị nnọọ bụ ụmụ nwaanyị ebere. Hello. Good evening. Ka ime? Chinwokwu nnọọ. Daalụ. Nke nwaanyị afọ kpọnyere nwanne ya nwoke oyi nwaanyị ọ na-abakwesị nọ n'ime nga afọ ịghọta so aka ya dị n'ife na-emenụ ọ ma ị na-out nwanne ya afọ ọ ma biznes ha na-eme ịghọta so ọ kwesịrị ka eji di ya jidesie ya ike tọchọ onye bụ nke nwaanyị ka okwu eziokwu by fire by force ihe ụka ga-ekwu dị ya n'ọnụ kama na atachọbeghị ya atachọ ya ọ ka ga-ekwu eziokwu. Daalụ sọ. Kama na anyị na-ekwu mana a lot of people sometimes poverty ga-eme anyị na-eme a lot of things. Mụnwa n'otu anọ kịta anụ amara nnọkọta kịta anụ a amarọkwa m baby na ndị mmadụ are wired differently. Mana amarọ m ka mmadụ ga-esi etupụla na chọọlụ nwanne ya nwoke dị single nwaanyị dị single. Ị ga na-achọ ka otu nwanne gị nwoke ga-esi enweta relationship ya lead to marriage or even ezigbo matchmaking ga lead to marriage. Ị na-achọ nwaanyị ị ga-akpọnye ka ọ kwụọ mụ otu a ụmụ nwaanyị. Hello. Gbatụnata ekwentị gị. Nnọọ ka afọ gị na ebe isi akpọ m. Ezimo Ezimo nnọọ from Ojoto. Daalụ.
In Enugu. Yes. The first call up on Arinze Guadangwa, Arinze Anime Kenekwa, Dal. Guadangwa, Mboga, what are you mean? Oh my good friend. Yeah. I think as well. I'm feeling in it. That young man who's in friends here, I'm not ever happy. Who is you? Can't get begin a high level parts, woman. She's not ever happy. I'm not ever happy. I want you why is in a mother anything about here. There is Enyi one. Oh my God. Him and I want him and in a good who's it on a boom one. My name is mistake, additional. Mistake who's in email, the first one will go, affiliate go. Affiliate go with the first thing. Usego. I am a boom one, yeah, with the first thing before BBL, yeah, and this cause. So that guy must be tortured before Ukwezu. 1 year, 1 year, 1 year I go see by him. So get you are going to show somebody. 1 year you are starting you are. You are going to okay. Imagine I get one. 1 year why they all my year they involved. So I go see it here. Ukwezu. Now I think I was going to come one tantalize. Hanop here. Your limbo, honorable justice. Man, to be seen. Man, then call on number of fun. And I have a more weird. I want to do your Yes, so I do the only abona. Several days, get you from one of you to Malo. They can have. Dalo, so. All right, so ezimo si na mkpodoro ya isi. Okay, ọ bụrụ na ebido m n'ọdụdụ wee gụwa wee gbagotebe na m kwesịrị ibido n'isi wee gbadatawa. So uso ego, domestic violence na BBL. BBL maka ndị ji n'ego, ndị otu anyị na-ejiri ego. Onwe anyị zuru anyị, onwere ihe anyị ji. Amara m because asịkwa na the true character of a man is tested mgbe o ji ego. Ihe ị ga na-ayọ Chukwu mgbe ego bịa ka ị nwee sense nwee ezigbo ihe ị ga-eji nye bụ ego wee mee. Hey, ịghọtago? Because na ndị a na-emecha BBL, adị m sure na mgbe fe ejiri ego na the last thing na-agbatafa n'uche bụ BBL. Mana onye nke nwụrụ recently a na-akpọ Elena, akwasị na Jessica bụ afia. N'ọpụ ya bụ breadwinner of the family. In fact, emeketekwuzi ejimi ya nwaanyị sef enwee dị ego ịkwụ ndị hospital. Igosi gị that still ha nwere ego mana I don't understand. Aghọtara m. Ị ga-adịrọ ndị bụ na akwụdosighị ike. Nwanne gị nwaanyị akwụdosighị ike. Iwefute nwa ego wee jee mee BBL. Ekenekwa m. So, onye nwetazie kpatata obere ego o jee mee BBL. Ngwa nsogbu adịrọ. Onye nke a na-akpọ ka ihe hello? Ọ gịnị kwanụ? Ha. Good evening. Ekele Ngwo. Daalụ. Okay. I'm na-esi eleme na-akpọ ha Nwụ Chigozie. Isi eleme? Emene Chigozie nnọọ. Adị m oyi. Okwu ịkọwara today okwu anya mmiri. Maka onye nọ mebe before aga ama ka o si afụfụ n'arụ. Ihe m nwere ikwu na ogbu mma gala na mma. Onye ahụ nwụrụ ịdị na-egbu mmadụ ibe ya na-egbukpe ya. Mana mbụsụ ihe nchiri kwuru ahụ enwere egwu na-azị na-akpọ na Odenigbo. Egwu ahụ oge kpọrọ ya iwe na-ewe because ama m na ya awa asị ka na-atụ. Mana ị na-akpọkarị oge niile. Egwu a na-agụsị enweghị ihe dịka ọgwụ ego onye si na-enwe ndị dibịa ka awụgo ọgaranya. Mana ọgwụ ego na onwe ya ọgwụ ego. So a na-asọjesị egwu a ka ịkwụsị ịkpọ ya maka na ọ dị ka ị na-emere ndị na-agwọ ọgwụ ego advat ha na-adị hapi ka ahụ udo ka ji na-ekwu tibere ya uche. Ọzọ onye ahụ werela nwa mmadụ garịsi ya ndị na-egbu mmadụ na-ekwu na ọma ndị ahụ ma ebe ha bi
Get the communication in a hajine with people or go and I went to go mad, have you the person, that kind of thing. My happiness is that the Nigerian police has stepped into the matter. They know what to do. Even that her sister, now I call her, or man, I was just bothering in wine. The Nigerian police trust them. They will investigate the matter and they will get to the root of the whole thing. Man, that man, how come I not confess and I go out with the second person happening like that? Meaning that he didn't start a business today. He didn't start business today. So thank God the Nigerian police are into the matter and they will get out the matter. But in as much as he has been caught, definitely, oh my God, his penalty, what it will be. Chineke, because a woman nwere ike iji mee ọgwụ ego laa free, enwere onye ị ga-emetụ aka. Nsogbu ga-adapụta n'isi onye ahụ metụrụ aka nkụ. Mana ụdị agwa ihe ụmụnne anyị dịka nwaanyị ga-ejichi ike gee ntị, nwere ezigbo uche na-etinye ihe a na-eme. Maka na mmadụ sị gị bịa ka gị lee ya mọọ ya, unu ekwu 200,000, kwuo ihe eja 80,000. Which kind of business is that? Okay, or do one ya nwaanyị ka ọ dị iche. Hello? All right. Jisike kpaghachi mazụ. Jisike ka anyị ghọta ihe ime by ụmụ nwaanyị adị iche. Tupu m gaa n'iru pike call, egwu a na-akpọ ọfọ. My brother, when you dịka ọgwụ ego. From my own understanding, and what you think is what you are. The only thing on the Ogwu name is to accumulate the years. Ikaliji hard work. Ikaliji settle down. Roll. Give all your best into your years. Kuomporo, to ayawe kuompori chelo. Or germinate, yeah. To mepụtawa mkpụrụ. Ihe ndị ọgwụ ego na-eme bụ gịnị? Those times ị kwesịrị cultivate. Achịkọtalụ gị ọnụ, inwe harvest time ozugbo. Thereby shortening your lifespan. Your lifespan kịta ga-enwe ike ọ bụrụzia 10 years or so instead of 20 or 30 years or 40 years chukwu nye gị, depending on mgbe iji ego nya bụ mgbe ijere ijeje ịgwọ ọgwụ ego. Ihe dịka ọgwụ ego adị. Kedu afia kedu nke anụ a plead guilty na Anambra mbọsị. Onwere ihe nothing, ihe dị otu aha adịrọ. Ọ bụ na ọ dị ọka ime isi na otu o si eme spiritually ndị mmadụ enwetebe ego, ọ kara ime spiritually o misie. Ihe that man ji eme wee na-enweta ego. Onye o short no lifespan ya, short no chachacha ya. Onye akpazi ego within 2 or 3 months abịa nye onyinye. Onyinye ndị mmadụ ka o ji aba. Onyinye ndị mmadụ ka o ji arụ na ego moto. Chukwu na bụ na ọ sị gị na ị ga-eme ego at the age of 50 or at the age of 40. I wee jezie, wee je make at the age of 30. Maka na ijelu n'ụzọ shortcut na ikwesịrị i short go cut all your life. Nwere ihe dịka ọgwụ ego, my brother, ife a na-eme bụ brain anyị ka a na-use. Apụta short n'ọnụ gị your lifespan. Yeah, because hard work is only hard work that pays, and you reap the fruits of your labor depending on how you decide to make it. It decide labor. It decide that is shortcut. If you name the shortcut, make it decide that issues or we see. When you look back, you have a lot of stories to tell. And then you get tell that story at your golden age. Mgbe age go mgbe nwere awọ isi, a lot of these people ọ na-awọ ịnọkọta efu, a lot of people are na-anwụ, a lot of people, young people are na-anwụ. Ụfọdụ bụ ndị gịnị ejego use their destiny. Ọ bụrụ ọgwụ ego, nọ ndị jeziri ije gwa ọgwụ ego bụ ife use. Ụfọdụ bụ ndị gwọrọ nya bụ ọgwụ ego, ife a na-eri ego ayara. O nwere onye na-eme ka ego through the genuine means. Before you squander that kind of money, ị ga-make go a lot of contacts, a lot of business deals, and it's still go business deals. You may get a lot of things. Ishi ego gi waking up at the age of 50, at the age of depending.
akara aka dị n'iche iche. Onwe ndị ga-eme eki ya ọgwụ ego or no ọgwụ ego. Onwe ndị kwesịrị ime eki at the age of 25 or at the age of 30. Mana ndidi adịghị ekwe anyị. Anyị adịghị patient enough. Onwe ndị bụ na ha buru ụzọ for their destiny. Onwe young people na-akpa ego genuinely. Ha jejefu ifefa kwesịrị ịbụ. Ndị ma na fa kwesịrị ịdị great. Ndị ma na ha kwesịrị ịdị great. Ha ejechuwa ife ha kwesịrị ịchụ n'oge. By age 30, fe make vie. At age 32, he make gị. Mana kwa ifuru ndị ọya bụ onwere onye kwesịrị, onwere a young person ma amara, onwere a young person na-enweghị at age 25, at age 28. At age 28, he build bago. In fact, at age 28, ọ bụ na ịpụta school, university, but this is when you kwesịrị pụta, he build the sigo. He build the sigo. Then ị na-echezi gịnị ka ọ mature. So when you ihe dịka ọgwụ ego, my brother, to me, onye ọbụla nwekwa their own way of thinking. If I'm able to convince you, fine. If I'm not able to convince you, it's okay. Kama na egwu bụ gịnị? Onye nọrọ ịghọta ka isi ekwesị ịghọta ya. Ọ bụrụ okwere oge nghọta, ịmana ya na-ege without ị na-achọ ịghọta ya. Maka ọsọ ebe ị na-achọ ịghọta ya ka ị ga-eji dị confused. And ọ bụrụ m confused gị. So, onwere ihe dịka ọgwụ ego, my brother. Yes, and onwere ihe dịka village people. Ngwo are the lazy. Village people. Ndị a niile jicha ego ọ na-afe nwere village people. So, when the song is playing, just open mind, gee ya. Ịghọtago? Hello. Hello. Ka ime? Auntie Chinazọ bụ afa m. Auntie Chinazọ bụ afa m. Ka afa gị na ebe isi akpọ m? Happy man from Gariki. No, happy man. Gaa n'iru. Because word of advice to them, man, ahapụ m unu ka ntinye ọnụ na ihe ọ bụla emere nke nwoke nwanne ya ọ na-akpọtara ndị ọ na-eme ya ife ọnụ nwoke ejiagụ chief ka ọgịnị maka nke mere mgbe oge Jenụwarị nwoke ahụ ejitere ya ga-enye ndị bọda 10 million ndị bọda si ya mba ọ kama ejekwene n'ọbụrụ na ọbụrụ ọbụla ga-emewere onwe trap mma na-ezi ya kịta na-ekpe ike ịnụbe na ọnwụ egbughị egbu ọnwụ na nga ọnwụkwa nke a na-asị na ọ bụ ugboro na-abụ ka ọ gị na ya talking lies ekwubere eziokwu atọsọọ ha ekwu eziokwu ma nke nwaanyị o ma nke nwoke ụdịkọkwa nke ndị ibiri ma nke nwoke ahụ kwesịrị ichepụta ndị obi ahụ niile kama na ndị obi ahụ ga-awarụrụ ọkụ ma amakọ na denja atụtụ mana o kwesịrị ama ihe ihe ọ ga-ekwu eruka ekwu ahụ ebe ọbụla ha daalụ sọ daalụ ịma na ọnwụ ya na-akpọ ịtight loose ends, tightening loose ends, especially ọ bụ na ị na-eme ihe ọjọọ. True that boy nwere ike ọ maghị ebe ndị ọzọ nọ. O nwere ike ọ maghị ebe ndị ọzọ nọ. Nyanwa nwere ike ajọ ọsọ nke bụ ọkpọta mmadụ esetụlụọ ya nyanwa agabala onwe ya, so that ụdị ihe a mee ka a hapụ ịkast ha, ka a hapụ ijide ha, because ihe nke bụ ndị a na-egbu mmadụ abụrụ izizi ha, ọ bụrụ ịbụọ ha, ọ bụrụ ịtọ ha. O nwere ike ọ bụ na onye ọzọ sef na-akpọtakwuru ha mmadụ na ihe emego onye nke ahụ, ha chọrọ onye ọzọ. Otu a ihe megoro onye nke a kịta, ihe ha ga-emezi bụ eme gịnị, ha sizie another person chọọ onye ha ga-alata
say na nke fa bụ nke ha bụ just no kpọtalụ anyị ụmụ nwaanyị all this ha convince gị gwa gị na ụmụ nwaanyị dị nzuzu ịmaga ụfọdụ n'ime fa nwere the power to ime gị nwoke ife ụmụ nwaanyị ha etie fa, especially ọ bụ na nwaanyị break go your heart break it because something is ụmụ ihe na-convince ha, ụmụ something ụmụ ihe ha believe in melu fafa ji eme ihe a ha na-eme. ịma nnọkọta tete in the morning na ihe etie mmadụ onwe something onwe gị ihe mee gị melu iji wee dị convinced na onye a deserve, which na ọ dịrị anyị n'aka. Nwaanyị break your heart, nwaanyị mee gị anything, move on. Enwere many better fishes in the pond. Onye kade onye nke ahụ mma self. So a lot of reasons. Mana onwe nwaanyị mma like this o hate ụmụ nwoke. Nsị na ọ ya anụkwa di o. Asị m na she can stay. Na bụrụ iwu na nsi okay. Don't worry ka age you can know na your prime. Chilika 40 years ruo 45 ka ịghọta ije. Ke ya aka gokwa o. Mana ị ga-aghọta ije. So when people bụ na fa like or the opposite gender. Ọ ndị ọha nwa ka a na-aka ejidekarị. Apụta kịta asị gị na onye a deserve ọnwụ. Na fa emego gị ife gosi gị shege. Revenge. Ha na-enwe something ha ga-agwa gị iji wee nweta gị. Ha na-enwe something ha na-agwa gị iji wee nweta gị. And ọ bụ na ịbụ onye adịrọ principled, onye na-enwero conviction, I'm sorry, ịnago. Hello. Keke ime. Uruchioma ka maka ndị ugwu ajị. No, ekesi. Daalụ. Daalụ. Ndị nke kpọrọ akpụ ma ndị na-egele egele ma ndị na-onwe gị na-akpụfegodo anyị. Daalụ rinne. Nwa na oji otu nne nwere gị aka enu my man. Daalụ rinne. Daalụ. Aunty Chinọzọ. Biko o nwere nchọrọ ịjụ gị ese before mgbe onye nchọrọ ikwu. O nwere our brother King. Prince called Kings. Other kings or prince. Kings. Kings chọka njụ esi. Ama m ihe mere o ji wee ọ na-ege anyị ntị bụ ya nkịtị. Ọ na-arụ dị ya. O nwere ụdị tọch e ga-enye mmadụ. Mana anyị kwubugo m o nwere okwu anyị treat one certain time. Maka one woman nwa na-agba ndị be ha ọchị. One woman amụsụ ha na-eme ụmụnne ya. Nsị a na nwere punishment e ga-enye mmadụ. Na-eti gị ihe but punishment enye gị amaghị gị ha ikwu eziokwu by force. Nweta mụ candle, just candle ahụ na-ele 200. Nweta ya. This girl, a man seem no na one day kissy na sikipata mmadụ. The Borobia. Nemaro, okay, enough na go the Akuka self, Potadum goes as Sanders. Nema Reben, Nemaraka, Nika Collegian, Nika Collegiana, Nakoyana Bakamutu. Because you were them of candle. Oh, didn't handle you of one the police or the Gande said you could handle you of. I just aim with the candle torch 2 times now. Upuisu honey the Cassian with the contact, guess I communicate when they do then they are. What I go, yeah, go do Quasibugani, Uquasi, and I say, Maro. On Cabona, Imana Asana Ajijanatom, only was Ajijanatom, Ajijatole. What I go to go Sinon Bar, I go again you. What I go home with you. No woofs. But I just not deny. Oh, I deny that. But I'm not gonna deny because you want to come. Don't when you go to see 2 times now. Of no more than go put an on name. Of no, I'm not going to be so poor. You're not bagable life story. Oh, going yet. I will be so deep express when I began. Oh, one of our Onya and Yan should go away and die. Every time they need the honor, go name my transformer. I know niche. What I go one day was a patalia. What did I get? A patia. Ndia we handle land this side. Napagia, Nachi. Okanda go to who is upon do chinine. Bokahara when nature. What I go. So because between one day and I met to me, sit
ite ihe nwere ite onye a nwere go fent ọsị ka nwụọ ka ọ yara kas but kandụl abịara ọ na-afụ ya kandụl bụ ọ na-abịa mgbe atọ ja ukwu eziokwu ozugbo by force ụdị nọnsensị abọmikọntrị bụ nke ahụ na kechiri ọzọ biko ka ndị ọzọ bata darụri na ekene ụmụ ndị niile na-egele daalụ sọ daalụ. Alright, amakwam since the last time on for nwaanyị nọ n'Imo steeti dalụ nwatakịrị kandụl, nwatakịrị a survive. Hey, ihe ọ wugidelu nwata eji m ya wee bịa ebe a mmiri kandụl ka ọ nọ na-atụ nwatakịrị na-erube 10 years na-atụ. The girl survived ya mana ahụ ya niile kwochisi ya elechasị ya ọ dị etukwudi ya na ọ dị edowe azụ ya na nsị thank God na ụdị mmadụ dị ajọ nke na o jeghị were ya tụsa n'ihe o ji wee bụrụ nwaanyị maka anya ndị mmadụ dịkwa wicked wefu ndị mmadụ na-think the unthinkable. Sometimes adị m ama ka ihe na-abata ha n'uche si abata amarọ m na onwe ifefa na-ese ụmụ nwaanyị ụfọdụ ama m na onwe ihe ha na-agba n'abalị wee teta ụra ka ọ na ha na-agba ya during the day wee guide ha through the night. Ghọtara m ka o si emefa. Hello. Hello, Auntie Tina. So good evening. Good evening. Ke ime? Daalụ. Ụzọ nnechi nnọọ. Ka ebe isi akpọ m taa? No. Kesa de ebe Independence phase 2 anụ adị? Yes. Okay, ebe a enwe New Enugu. Yes. Okay, chem. Manana Express. Yeah, Manana Express. Okay. So onye ọbụla chi bi ebe a ga-enwegodo moto. Transport na-agbanye. Bus nkeke ha na-agbanye. Okay. Okay. Onye na-agwa maka phase 2 Independence amarọ m ebe on se na ma nnube maka ya. Yeah. Ọ na-agbasakwa ahụ. Daalụ. For a long time, I'm an accord. 100 days is for you, chief. 1 day is for him, the owner of the universe. Onyandala. People are not saying any communication, I had a like one. It's a lie. All war what I've got and I can why I'm anti. Because I say, where force and energy is a lie. Can you communication here? Where bond the guy? Number one, no one dinner. I thought you had taken on Danny. I'm a child of animal. I thought I put in a executive. He will spoke a while now on Nwoke, also what bueno.
eziokwu niile apụọ n'ọnụ. Okwu niile bụ n'enugwu a mgbe this New Haven Express flyover mgbe nwoke na-edisgaidi onye na ya bụ onye ara mana o nwee more than 30 folks ife ọ bụrụ onye ara kecha onwe kolota ọ na-aga na-ewere ọ na-aya ahịa amara n'ọdụ iwu otu esi ezuru ndị mmadụ ozugbo okwu ha na data ebe egbuo ha ndị na-abịa ndị otu abịabịa narịcha ya tax o nwuche different phones gbaa ka fonu ka na-apụta ọfụma na o nwere fonu aghara aghara ọ ka gọvanọ bịara rube ebe ahụ rube nwoke tatụma and mgbe ọbụla that place a na-enwe accident and on the trailer ogbuo massive people aṅụ ọbara ụlọ arụ adịrọba ejide that man egbuli emunwa amarọ egbughị emunwa amarọ because na Nigeria dị ime kuru ụmụ ejima 100 n'aka maka na agwa dị ọkpara ọdị ama m boy bụ a nọpọt boy so wee na slọta ụmụ mmadụ mgbe anyị bi na-agba ịmara ịpapịa na manya mkpa afịa teta ndị mmụọ ego maka ha zupu the boy overnight ya na South Africa efere zupu the boy overnight na South Africa ijemege ka ndụ nke dị mana ndị a niile gbagburu kedu ebe ha nọ emerụgige m mana gịnị mechara ka ịma nke a ịma nke ọzọ that same boy ogbu nwa na ananakwa nwere egwuri ebe a ogbu nwa na ananakwa the same ihe omere onye ọzọ na-eme before tapi ife mama ya nkịta ọjọrọ ka mmadụ apịa ahụgo onye na-eme ihe ya na-elote echi ya lote na ndụ a na onwe onye nwunye adọ nwere nweta nke nkwa bọsi jọjiment ndụ ọma akụwa ezigbo omume akụwa ndị paịk na-ekwuru maka kedu ihe ị ga-afụ nwoke ọ bụrụ omume ebe ọ bụ na ogwe ga-adọrọ ọ hafụ nwaanyị ma ndị na-eji anụ nwaanyị ka o wee bụrụ na parents hafụ ịma ihe ọ na-eme ọ dị semon ọgwụ ego a mana Chineke anapụrụ ekwensu ike ọ ya kpata o ji bịa n'ụwa nọdụ n'ụwa kịta na-achị onye kwu ọchịchị onye na-ekwuru ọma nchịchị so nwa m and nwanne m nwaanyị ọgwụ ego dị okwefu nwoke gwa nwoke onye ezi ha bụ gbuchelu gbuo nwaanyị dị ime tụnye n'ume asị na ọnwụgwụ enwekwara ike agwa ọrụ ọgwụgwọ ọ bụrụ na ọnwụgwọ ọ bụrụ na ọ bara ego banye ha atụghị obodo ọzọ ebete ndị Naijiria na-asị na ihe a mere onye adịghị ekote ọtụtụ n'anya m na-afụ nwanne m nwaanyị and nwa m nwaanyị otuto dịrị Jesu na ndụ ebe daalụ lente a ga-adịla anyị na mma n'aha Jizọs amen daalụ sọ bye. daalụ all right we disagree to agree yatago so my own bụ na onye ọbụla ife ọbụla onye na-eme at the end of the day anyị ga-afụ isi ya result ga-akpọ ngwo ndị ọkpọ n'isi ya and ọkpọta ha ọfụma o nwere ndị ọka ya akpọ n'isi fa and I'm telling you so long as n'aka gị adịrọ ọcha ọma mkpọta ọfụma so ị kwesịrị ihe ọbụla ị na-eme ee ama mgboro one ndị anụ amụrọ m na oshi ka fa chọọ izu m ka ife a na-akpịa oshi or rituals amarọ m na ọgwụ amarọ m ife fa chọọ iji m emewe but like I said ihe niile bụ how you think ị kwesịrị ịdị cautious ma ọ bụ na ị nọ n'ụzọ even na be gị sef na be gị ị adị very careful o nwere ụlọ mfụ 3-story building ma mmadụ one fọrọ ya people started hearing sounds ndị mmadụ bido nụba sounds some people ga-anụ that sound chee nọ mmiri na-achị izu or something so a lot of us na-abụ spirit anyị gwa anyị ife anyị adịghị like ige ntị ndị mmadụ bụda anụba sound creaking sound ịma na ụnọ chọọ ịda like this ụnọ chọọ ịda ọ na-emeki sound luckily but ihe wute m bụ na ezigbote trikas nọcha ebe ahụ ụnọ ahụ amarọ m ụnọ ahụ nwee ike ịdadochi ya ha emuvuru moto mana ha muvuru ndụ first of all ndụ dịgodu chai the last person on for bụ a man ọ na-eche nnọọ flat anya sị because onye ma property mana ihe nna nji maka ya na-ekwu ya bụ ntị gị before ihe eme anyị ọ na-agwa anyị
mana anyị nwere discerning spirit. Ụfọdụ n'ime anyị adịghị like ige our inner spirit ntị. Onye mere a lot of us ji adanye n'aka ndị na-egbufu, because ndị rituals bụ wasting ka ha na-waste people. Wasting. I believe na ọ bụ na ị chọrọ imelụ m, ị kwesịrị inwe the spirit to disappear. Yes. Anyị ka njiwe nnecha anya sị na amago m ihe mfu, amago m ihe nnu njiwe na-asị ọgwụ ego adịrọ. Ndị mmadụ na-eji ọsọ egbufu mmadụ because na ha feel na ha ga-eme nwunye. Every dibia ejide, every eze nwaanyị ejide, everybody sị na ha na-eme ihe spiritual. Biko, nwee the capability or the capacity abịa ịkpọchi gị ma abịa iburu gị, biko disappear. Ma mee ka ụkwụ gị tọkịrị n'ala ka ị bụrụ periko maka hapụ imove ga-emove. Yes, ihe ọ bụla ị na-emelụ ndị ọzọ kwesịrị na-adabara gị. From the reason why ị ga-eji wesi na ị na-eme nke inwe the power. Hey, ọ bụrụkwa chi nke nna efe nye gị that power. Ekwensu nye gị that power, chi nke nna efe kwa self karịa ya. Nye gị power inye m ego. Mana onye rọ gị the power ime isi mgbe ihe ọjọọ chọọ ime gị. Ikwube ihe na-eme gị ka o si eme gị na ebe o si eme gị. Yeah, but just no, I just feel na agwakwa unu ka nsi wee feel. I just feel na ihe a bụ people that or lack of confidence that you want to be seen. If they mepe ofu, is either na imepe church ma imepe shrine si na eme ka so that people can now consult gị. At the end of the day, man save onwe gị. Oh, okwesiro. So, pertaining ọgwụ ego, yeah, but just to know wasting of ọ dị ka ndị na-agba ndị ịma na ije n'obodo ndị ọcha ibe ha na-enwe ndị Korea, ha na-enwe shaman, ndị ọcha, ndị America na-enwe visionaries, ya ndị na-afụ vision, ndị na-afụ ihe ga-eme na future ma ihe mebu in the past. Ndị be anyị nwere dapa but anyị na-emisuse ya. O nwere ebe ụmụ ife adịrọ, but kedu ihe iji nke gị wee mee bụ the most important question. Kedu ihe iji nke gị wee mee? Ndị be anyị na-emisuse after sị na enwere the power to do this, to power to onye nye gị nya bụ ike. Hello, ka ime adị m oye ka afa gị na ebe isi akpọ m. Nnọọ omeife nke bụ eziokwu. Guidelines and educating. So now, that is very important. Very good. And you know, but in the other hand, the good part of human being in a form. Because in the signal we got it up now, the people of Madu, they think that for the Central Bank of Nigeria. That is the question. Or Broadway, the Bank of Nigeria, or we focus on any of the Central Bank of Nigeria. On my bundle. There's no. So, I want to ask you which one money for this. Because even to them, third money, usually the money for this. Okay, that you have money. By blood, blood down to Ghana, so, here they are going to performance that part.
we'll come back to that. Yeah, again, yeah, and then Madu, my sister 1 year wine, 1 year working wine for marriage. Marriage, I took a mother 1 year working wine, I saw 1 year working wine, really limited, I really did for to get into marriage. But you can't keep time, it's very clear. Then you change it, you know, it's very lady in question, they love your way. Away. Money, you should know, if they grow up from a wayward family, they keep a wayward friend. You know, Nwanyi as friend to hook up. From this story now, the boy is from Facebook. If you were interested in her. About Facebook, 1 year wine post to your status, your WhatsApp. Okay. 1 year wine post to your yes, or where for this. Now, when you play him, you 1 year when they do the wayward, they don't do it 1 year with you. But I could down for okay. Before we leave this here, to be connected to the wine. Then if you go, we do the wine, then the book her life. So, then the line and so boy, open at the lady, won't be new. Maguna, one lady server, when you want to server now, that will be at the end of coming back. She was to the most. If continue, they'll call, remember Enyi. But the criminal is always sharp. Now you watch a statement and a movement and move to everything. People are from how long that you go to that extent. Find many people are getting at the Hana and DNA. For people who want maybe into criminals. But when a family grew up in a criminal way, so no matter in a criminal way. So that is why you cannot lay hands. So if I'm not going to push under it too, but asking for psychology, is it the one they didn't do wayward? Because we are making one thing why they didn't do which is a dirty life. Then I can call them. I don't that I'm sure. Now one year would be into that clinic that sexual business. I'm all over the because it's more a place for one category when it's to 1 year or go you go to career. Please one. So now this can I get on the investigation. I have my own findings can now based on my process, my field. But now I can call them. I just near Barcelona, India, let me tell you, that is the problem. Why? I'm really good. The level of men and today, you can avoid the ego. We can keep off from bad friends. I think when you want to do good society and when I modern man, on your catalog, we don't want what somebody did now. And you want to be contented with your own way. I can't go to any people. It's in the model because all we are what you around. Even we are speaking now, if you can look at tomorrow, maybe one of those thinking they can even I say it because even if you blood is thicker than one. You have one more to go. So I make it tomorrow. I'm not surprised that once he's going to one of them be involved in this thing. Tomorrow Bloom will go get it. Because who are able to story here? The mama knows what's going now here. That is him. Of course, you can watch with the Ngwo details along that side, the one side. And the room to make it. When you have what is about and everything, we'll put all the shit together. Massive there, the one of them, that was a good machine had motion, very clean, the very clear. If one wishing car, okay, I don't know. They got it at one idea of shooting. So, what the kind of naga, because you go to Maga, you may boom what you do.
ikwupụ n'ụkwa na redio. O nwere onye na-egbu blood mmadụ. No matter how smart are you, a man no 5 years, you know, carrier of 5 years. I carry a lobby. Only 20 years now, by 25 years, you go in a show. That's not equal, you got more than I can. So, although those smart enough, 2 years, I get you. So, what is the clear? So, maybe you may go up now. When you have managed to put a more job gun, that's a virgin already. Tracker is off to because we do got a cutter, which is for so, Ngwene, imekwe mma ịza mma ya imekwe ndị na-ajọ ya ọkwa kpata nwere daalụ so daalụ achọrọ m ka iji obere break just nnachietekwa azụ ka anyị ga obere break nnachiete azụ ka m pick hello ka ime ka afọ Blessing from New Heaven, Ghana. My dear. How come someone will invite you or make your like just make it in time, give me or make like on our quarry, but 1 year why I borrow in our year. Who could sugar and the boy stone, Sakaya, Joseph, your summer time, Andros, or too far to cause size. Now I may have only had the same. That time, something that was telling her not to go to sleep, not to go to sleep, but she wasn't listening. They make your bullet somewhere else. Or turn wrong to push or make your queer. Thank you. Already lost your need for that. Sometimes my son doesn't have it. But as the story sounds, quick, one day the boy and mama anything about it. Because I don't know anything about it. So call me grandma Nwanyi Nwoke na Nwanne. How you just see no man of an onion to go but that one now. You couldn't evidence they free to follow you the Nayana Castle. Then and the whole hang out for when I see girl as she sounds, all sounds the music to me. I don't know if I'm that. All right. Dalo so. Dalo. According to her, obi mu na ya na-agakọ ofu ebe na ọ sound genuine film na ọmarọ ịmago ndị Port Harcourt ka fa si eme ndụ fa ndụ ya ndụ survival ka akpọ ewetagodo ego. Of course, anyị ma na family I'm sorry but ụmụ na abụọ anụ agosi na the family adịrọ responsible enough nwoke inwepụta obi si nwanne ya nwaanyị chọtara ya nwa ọ ga-akwụ ụgwọ nwaanyị dịkwa without no excuse no questions nothing chọọla ya nwa nsogbu adịrọ ka anyị gobere break na nachetala azụ ka anyị bidokwa ebe anyị kwụsị cheta na ị nọ na Volt 104.3 FM afa mba ntị Chinazụ ndewo
Cha ife ka m na-agba ọkụ na ngagba ya ọkụ. Onye bute na ngagba ya ọkụ. Nwoke hibe ego. Nwoke hibe ego. Ka nye ndidi n'ime mmanụ nwoke ego. Nwoke hibe ego. Nwoke hibe ego. Nwoke hibe ego. Ka nye ndidi n'ime mmanụ nwoke ego. Anachetago m azụ na Volt 104.3 FM and ihe niile anyị na-ekwu ebe a bụ okwu ego. Nwatakịrị nwaanyị hapụrụ biya maka 80,000 naira bụ ego. O jere ije chọmọ. Nwoke na onwe ya jere ije lata nwaanyị aya egbu ego maka na ụdị ọrụ ahụ a na-arụ abụghị ọrụ a na-agba aka arụ. Ọ bụrụ ọrụ ya arụchasị gị thank you, God bless you. Ndị nke na onwefa gburu egbu wee elu parts bụkwa ego. So ihe anyị na-ayazi kịta bụ gịnị bụ ego. As na money is the root of all evil. Gị nwa mazi ka isi wee chọzi m here the root of your all evil. Gị nwa ma nnọọ ka isi wee kwadote imenya bụ ife the root of all evil. Ịghọtago? Ee, maka na ihe mmakwa n'ụwa bụ na gịnị something must to kill a man, but ị ga-decide zi otu isi wee chọọ ịnwụ. Ọ bụ na ị chọọ ịnwụ n'enu nwaanyị, fine. Ọ bụ na ị chọọ ịnwụ mgbe ị kara nka, fine. Ọ bụkwa na ị chọọ ịnwụ maka na ndị polisi jide gị ka ị na-ezu oshi, fine. Ọ bụ na ị chọọ ịnwụ n'ụzọ na street maka na ndị ogbe jide gị ebe ị na-ezu oshi, gị nwama. Ọ bụ na ị chọọ ịnwụ na nga, gị nwama. Otu ọ bụ na ị wee chọọ ịnwụ nnọọ, ọ gị nwa ga-edecide. Ọ gị na-edecide. Ọ ụzọ Chukwu ya afụ na ị na-eje. Ọ na-arụ gị ị chọrọ ige ntụ ọ hapụ gị tinye isi n'ụzọ ahụ ihe ọbụla efu iwelu ka isi wee tachata nnọọ ịlacha. One thing with this life, mmadụ si na our destiny is in our hands.
Mana a lot of us che no mkpari am na ọ dị n'aka Chukwu. Onwe ndị mụchara ụmụaka sị na ọ dị n'aka Chukwu. Eyi, mana ọ dịkwa n'aka nke gị maka na heaven helps those who help themselves. Heaven bụ ndị na-enyere onwe fa aka ka asịrọ heaven ga-enyere gị aka tupu inyere onwe gị aka. So ka uche gị dị ya ka ị mara ife ị na-eme, ka ị mara gịnị, ka ị mara ihe ị na-eme, maka na ọ dị lack of mmadụ amaghị ihe ọ na-eme mere mmadụ ji eme otu ọbụla sọrọ ya. Inwe purpose in this life, inwe goal, ọkwa ihe ị ga-anọ to achieve it. Ịgba speed ịgbanarị ya chi gị n'ọsọ, ịgbakwanalụ speed ịgbanarị ya chi gị n'ọsọ. So shortcut dị mma, but o nwere time ọ ga-eri fụ na shortcut ahụ ikwesịghị isi ọ dịrọ mma ozi ezi, ọ bụrụ ụzọ ziri ezi esini ya. That time hapụ dị ụzọ. Mana of course ụfọdụ n'ime anyị adịghị anụ ife, ụfọdụ n'ime anyị bụ ntị rọba ka anyị nwee ntị plastik. Once ọ banyekwa n'ala otu ọpịachigo, osi ebe enyi pụọ pịachie. Ịma nsịskwa ka ije baa je nwee reasoning, ka ije chee echiche, chee uche, mara ka ị ga-esinyere onwe gị aka. But anyway, ọ dịgo ka ọ ga-esi wee dị, and onye anyị ji maka ya wee bịa bụ onye hapụrụ ubi ya wee jiri maka 80,000. In fact, first prize bụ 200k. O beat gidi wee ruo a na-ebit zi prize eji afụ nwoke down to 80k. Ke nwoke wee sị anyị abịa. Nwoke na-akwụ gị 80,000. Ejirọpụ ya ahụ onye ka ọ dị, ka ihe ọ na-alụ. Akwụgo m ya sị na onwe ka nwoke ga-esi wee just much inye gị ego, especially ọ bụ na ị chọrọ ịbịa fia, ị kwesịrị inye enyo. Nyoo ya enyo, nyoma ya enyoma. Jụọ ya ajụjụ. Chekie mara ka o si esa gị nya bụ ajụjụ. Ụmụ ajụjụ dị very provocative, and ha bịa naba defense ma na n'ụzọ agara ebe a. So ị ga-adị very careful. Nwee pure spirits, because sometimes anyị nwa na onwe anyị bụ ihe na-akpata ndị a ji afụọla anyị. Ọ bụ that na ị nwere pure spirits, na mmụọ gị adịghị ọcha ka mmiri. Fọn ikwe pure spirit che na nna sị gị dịka gị bụrụ assistant Jesus. Mba, nwee obi ọcha. Sometimes these people ama mfụ gị, ha fụgodu gị maka na ị nwere obi ọcha. Ị ga-anafe ha. Ọ bụrụ is a pity. Anaya ndị kidnappers, anaya ndị rituals, anaya ndị BBL. Ka bụzi ụmụ nwaanyị. Ngwa m onye nke akịtọ ọ na-aga afịa ma ọ na-aga chọọchị, ọ na-aga ifu ndị befa ma ọ na-eje ọrụ ekidnapụọ ya. Kwanye nwa kwechara ọnụ jiri aka ya nnọọ kwelu nnọọ bụrụ onwe ya nnọọ bụrụ onwe otu aha wee jebe ifu nwoke beat prize n'ishi gị. Beat a prize n'ishi gị. Oh no. Ikegwu. Iburu onwe gị kidnap rogo, go buru onwe gị buje. Somehow, people I feel sorry for this young lady. Nobody felt sorry for Nyanwa. Come on, iwe na-ewe mbụ na ihe ọjọọ ka na-adị. And sometimes anyị bụ ụmụ nwaanyị na-enable fa. Anyị bụ ụmụ nwaanyị na-enable fa because ọ bụ na ọ bụrụ ya, gwa m the reason why nwaanyị ejebe nwoke beat prize n'isi. Nwaanyị eji esidi nwoke na ịbịa fia na ọ ga-enye gị ego. Nwoke ya enye gị ga-enye gị. I neediro ikwu okwu, I neediri imewe ka desperado. Nwere onye achọghị ego n'ụwa. Anyị niile so ụzọ ndị chọrọ ego, like anyị mewe ka o so dị anyị gbasara ihe ego. Mụ na ama nnọdụ ebe a no vote because ego mbute na-agụkwu, mana achọrọ m ibute n'ụzọ ziri ezi, n'ụzọ dị mma. Pay your dues. Ụfọdụ mụ na-achọrọ ipe dues. Ihe nchọ bụ nteta ụla tata ego ejugo. You don't want to work for it. Chọdịma the essence of money. Chọdịma the spirit so the money. Chọdịma na-enwekwala ụzọ ekwesị isi wee spend ego or not. Ihe ịma bụ gịnị? Ịchọ ebute ego evunyezie ego ị na-emeghere. Ụfọdụ n'ime unu ga-eje trade your life. So what's the essence of inwe short life? But inwe ego n'oge, enjoy ya n'oge, enjoy ya at a short time. Meanwhile, ịkala iji nwayọ were time your youthful age hustle work ndị ibe gị. Sometimes iteta ụra ọ dịghị ka ọ ga-eje n'ọrụ. Sometimes iteta ụra ọ dịghị ka ọ gị ji 6 AM wee bịa ọfịs. Ọ aja bụ the struggle.
ọfa ncha bụ na ị na-agba mbọ, ọfa ncha bụ na ọ dị gị n'arụ. O nwere ike ị ga-echu eru ọrụ ịdị lazy, ọ dị normal, ọ na-eme onye ọbụla. O nwere some days ọ ya wee pụta like this, ọ dịghị ka ị bịa ọfịs like this, iburu ọfịs n'isi like ike ọrụ dị gị that day. Ọ na-abịa apụ. Onye bụ the struggle. Mana a lot of us, ịma nzanwude mmadụ saa. Mana ịmazi na onye bụ the training. Ị chọrọ ịza mmadụ saa. Ị chọrọ ịmakapụta like this, maybe something. Ịma mmenwu anything without training. Ọ dịrọ possible. Ị ya nọrọ under somebody. Sụkwa ya bụ mechanic ka ị chọrọ ịmụ. Sụkwa ya bụ na ị chọrọ ịmụ ka esi atọ ọnụ cement. Ọsụkwa ya bụrụ na ị chọrọ ịmụ ka esi eme graphics. Ihe ọ bụla ị chọrọ ime, ị ga-anọrọ under somebody. Ị ya aza ma. Ị zachazie ma nwee the endurance. Anyị wee ma na ihe emenwu nke gị, Chukwu wee nezie gị anya n'obi, malụzie ka o esi gosi gị. Onye but iwu ọkụ hard, onye rụrụ ọrụ nwere wage. Onye rụrụ ọrụ nwere wage. Asịrọ na onye arụghị ọrụ. Once you are working in a wage, and there is no food for a lazy man. One day the lazy na-eme, ha adịghị alike ime gịnị? Ime ike ego n'ụzọ ziri ezi. Mana nsogbu adịrọ. Epugokwe my 2-piece. Maka mgbe ọ ya dum pịam n'anya like this, just no pịachie the show. Mana ọ bụ na ị chọrọ ịkpọ m, achọrọ m ipik kwụ mmadụ na-abụ 07060485853 ma kpọọ na 0915-570-8347 07060485853 ma kpọọ na 0915-570-8347. Ya anyị na-ekwu maka ahụ maka nwa agbọghọbịa hapụrụ bia jee ifu nwoke, nwanne nwaanyị mere arrange. Nwanne nke nwoke mere arrange nke nwaanyị boy ya nwaanyị. Otu a ka anya bụ nwatakịrị si wee na mmụọ. Hello? Hello? Okay, 0706-048-5853 ma kpọọ na 0915-570-8347. Mami ya na-eme phone anyị but okay, 0706-048-5853 ma kpọọ na 0915-570-8347. Time na-emezi kwarapụ and ọ dị ka ebe a ka m ga-abịa pịachie for the day maka na ya bụ ife nwere ka ọ ma dị. Hello? Okay, I think na enye m enough seconds for gị enwe gbatịnata redio gị. Biko rule number 1 anyị bụ ị na-eme gịnị, ị na-akpọ ị na-agbatịnata redio gị, make sure na ị nọrọ nso na ebe redio gị dị. Hello? Good evening. Ke ka ime? Nnenna from Ogwu Ajị, nnọọ. Nnọọ. Daalụ. Point of correction. Ese na ego bụ root of all evil. Ọ bụrụ ego. Ndị hụrụ ego n'anya ka ọ bụ root of all evil. Ego kwa protection. Onye nwere na-emekwa ka onye nwere enwere. Ijiri egbo mkpabara uru. Ọ ndị hụrụ ego n'anya. Onye a ji maka 80,000 tufuo ndị ebe na ọ hụrụ ego n'anya. So program ga-amaka. Ị na-enye ndị mmadụ ndụmọdụ. Na-ayọkwa ndị mmadụ ntị abụkwa na ntị plastik. Nna anụ ihe na-ekwu. Ntị abụkwa na ntị plastik. Nwere ọmarịcha ndụmọdụ anyị na-adị enye ha. Enye anyị niile. Enyekwa ma onwe gị ikwuba na onye ọbụla chọrọ ya ndụ onye ọbụla chọrọ ibi ya bi. Onye chee ịnwụ dị ka kriminal ya nwụ. Onye chọkwa ibi ndụ ya, hazie ndụ ya ka ọ bụrụ citizen na ụlọ ebe obi. Ihe ọ dịrị onye ọbụla. Program ga-amaka jisi ka Adam nwanyị. Daalụ sọ. Chineke gozie ekele. Gọzikwuo gị. Daalụ sọ for listening. Ọ dịrị izi. Ebe a ka m ga-abịa na mpịachi n'ụbọchị nketa, ebe a ka m ga-abịa na njedebe. Si unu ka echi na-eburu ụbọchị ọzọ mụ na unu ga-anọ na Volt 104.3 FM. Afọ mba ntị Chinazọ unu manụ ka o si adị. Echi niile ka ọ ga-abụzikwa nke ọ ga-abụ maka na of course echi bụ ụbọchị ọzọ. Onye mara asụsụ n'ikwu, onye amaghị asụsụ naanị agbacha ọsọ agụọ mile, agbacha egwu ọ na nnukwu oriri ama Ebuneji ibi onye nke erigo.
rite credit mana Chineke emeela anyị ebere ndị parents na-atry mana anyị ga-ejisikwa ike maka na ifugonu ka ụmụazị si eme ọ dị egwu onye ọma Fino featuring Olamide ka m ga-eji wee si unu bye bye. Onye ọma